Ndewonu ụmụaka, nnọọnụ. Welcome back. Today's animal spotlight is a very big one. In Igbo, we call the elephant Enyi. Let's say it together. Enyi. Ọzọ. Enyi. Good job. The elephant is the largest land animal on earth. Enyi bụ anụmanụ ala kachasị ibu n'ụwa. It has large fluffy ears, a long trunk, and strong tusks. O nwere ntị ukwu, imi ogologo na ọdụ siri ike. Did you know the elephant's lips are hidden under its trunk? Ị ma egbugbere ọnụ enyi nọ n'okpuru imi ya? Enyi walks slowly but powerfully. Some people even call it the gentle giant. Say it with me again. Ready? Enyi. Ọzọ. Enyi. Fantastic. Kụọrọ onwe unu aka. Clap for yourselves. Today, we've learned the Igbo word for elephant, enyi. Tata, anyị mụtara ọzọ aha Igbo ndị a: ears, nose or trunk, tusk and lips. Ya bụ ntị, imi, ọdụ. Egbugbere ọnụ. Ngwa, ka ọ dị na ụmụaka. Keep practicing and keep learning. Until next time, nọrọnụ nke ọma. Bye!